Igbo, ekene m unu, ndị ọma nji eme ọnụ. Kenekwa my fellow mechanics. O nwere ihe na-adị eme na moto, like ịbịa n'ụtụtụ start ya moto, the moto ama nkwe start ya immediately. Start ya again, ọma nkwe start ya. Sometimes ọ bụrụ 2, 3, 4 times ị ga-ekick ya before start ya. Then some mechanic, immediately fa bịa, instead of to inspect the motor ọfụma, fa sị gị nọ your cold starting switch na-eme ya. Fine and good, full cold starting switch na eme ya ma ọ dị bad, but ka m kọwagodo unu maka pump water, ka ị ga-esi chọpụta ma ọ pump na-eme ya before gawa na cold starting switch. Pump gị a na ka ị ga-esi test ama ka pump gị dị bad. Ịpụta n'ụtụtụ ahụ, ị ga-start the motor, a start na one touch, ịkpọpe ignition, ịkpọchie ya, ịkpọpe ignition, ịkpọchie ya, ịkpọpe again, ịkpọchikwu ya mgboro ịtọ. Then the next one ị ga-akpọpezi ya, ike ike the moto ozugbo. Once ọ startịrị ozugbo ahụ, ike ike ya, ma anọ fuel pump, ma anọ fuel pump. Biko, like and follow my video for next, ka m nwee ike kọwara unu maka cold starting switch.